Mastercraft on the beat. Go. Ịfụta m bụ ọnụ bụ onye Igbo, maka na abụ m onye Igbo. Ihe mee, Igbo amaka, Igbo amaka. Ịtụsi m ịkọlụ m onye Igbo, maka na abụ m onye Igbo. Ihe mee, Igbo amaka, Igbo amaka. Anywhere I enter, they call me onye Igbo, maka na abụ m onye Igbo. Ihe mee, Igbo amaka, Igbo amaka. All over the world they call me onye Igbo, maka na abụ m onye Igbo. Igbo amaka. Ndị Igbo na-edozi obodo, ndị Igbo na-emepe obodo, ndị Igbo na-ahazi obodo, ndị Igbo na-eme ọfụma, ndị Igbo nọ n'ime afịa, ndị Igbo na diaspora, ndị Igbo na entertainment, ndị Igbo na gọọmenti. Anyị na-eme ife siri ike, anyị na-eme ife kalaka. Anywhere you enter, we dey there. I waka, I never see beautiful people. Oh, Igbo amaka, eh. Abụ m onye Igbo. Ịfụta m bụ ọnụ bụ onye Igbo, maka na abụ m onye Igbo. Ihe mere, Igbo amaka, Igbo amaka. If you see me, call me onye Igbo, maka na abụ m onye Igbo. Ihe mere, Igbo amaka, Igbo amaka. Elu ụwa ọkụ a gịrị gị n'aka. Uche, Uche Amanda made the election. I think I got the one, the leadership, I think, are the one-sided. But now, you guys have made some changes. That is very beautiful. Okay, without wasting much of our time, because ọ bụrụ na unu mechaa nyete ASCA president attention, unu focus attention unu ebe a. Yes. Yeah. Okay. All right, ladies and gentlemen. At this moment, I want to appreciate you all for coming here tonight. And I want to say a special thanks and appreciation to my own brother, Big Fish Eda himself. God bless you. He's a distinguished and he's a lovely and a very humble personality. Irrespective of his age, he always combine his jovial attitude in any circle he is. Na aga m eretuzu oyibo n'abalị a. Biko, ndị band a, unu emezina distraction. You know Aha, sign check is easy. All right, permit me to make a very big welcome to my own brother. Permit me to appreciate my own Zazu. Go and have a seat. Oh. I give you boot n'abalị a. Permit me to appreciate my own brother, my own friend, a man of timber and caliber, a man nwere ọtụtụ ụmụaka ọ zụpụtago n'obodo a, a man that have anchor respect all the way from China to India. He keep doing a great job. And this is a man I love so much, ladies and gentlemen. He's no other person but my own brother, Chief Ezego. Ezego. Ezego, so that's Hi, friend. Thank you so much for having you here. I want to say a very big thanks to my own person, that is Prince of Ole Awa. I want to say again, having you here is a distinguished and a very big honor. And I want to say thanks for coming. Biko, asị ka nkene Chineke n'isi nwanne m nwoke. Bịa ndị mmadụ unu na-distract ife a like ya. Ka nkelekele Chineke n'isi nwanne m nwoke Matthew. Maka na ọ bụrụ ife ekwensu ro bụ ife akara ị na-afụ tata. Ịghọtago, devil planned it, but God showed him that he is God. Ịghọtago, Matthew, I really appreciate God for the safety. And a very big thanks to Arize. Arize Meroli. Arize Meroli. That guy is a wonderful guy. Ndị Meroli, kọrọ na Arize aka. Kọrọ na Arize aka. Ọ bụrụ na ị bụ onye Meroli n'ebe a, kọrọ na Arize aka. Until you have problem, you see the effort of that guy. Until you nwee nsogbu with ndị eke, ị marụ the effort of that guy. That guy deserve every accolade ọ ga receive n'obodo a. And I thank somebody like the president of ASCA for such a choice he made, he took on that regard. Because ọ bụrụ na eme attempt mere ihe egwuregwu, ọ bụrụ reason na handle that area, unu aka ịgba ọsọ, unu fụ onye unu nye ya ka o si wee na-agba ọtọ na social media. Are we no logomba cricket? But anyhow, the president took a rightful decision by suspending that. Biko, at this point, biko, gwa chief mgbe oge ha eme ọsọ na nna agwụ ya ajọ gosi ya distract na cha president aska na nchọ ka ọ na-adị ife m na-ekwu. At this point, aga m ayọ mmadụ 60 na hall a, both man and woman, huh? 60 people. I want to count it to 60. Let us support chairman. I will stand you here with me. Can I support her with 1,000 rupee? 1,000 rupee only, not more than that. Inyeze more than that, all ure. Okay, open floor. Chairman of Anambra State emepego floor. One, ladies and gentlemen, biko, nruo 30 na akọrọ m egwu ka m wee. Two, God bless you. Ma ị nwekwa ike weta. Three, God bless you. Four, God bless you. Ladies and gentlemen, four, one one K. Let's support the movement. Five, ladies and gentlemen, five. Let's go. One one K, one one K, one K, one K. Onye ọma, onowu. Chee ka chairman ndị Imo Imolite pụtara aka. Five, six, chairman Imolite Sani Elowa. Seven, God bless you. Ndị Imolite mere nnọọ ihe ọma, nwee sense at this point. I love what they did. Seven, one one K, let's go. We choose the rightful person. Because pilot all their affair very well. Eight. Aha, nwanne m, Chineke gozie gị. Eight, one one K, let's go there. Eight, one one K, one one K, one one K, let's move, let's take the movement on. Eight, distinguished ladies and gentlemen, one one thousand, let's go there. Meroli Potano, eight, nine, one one K, 10, Zazu, God bless you. 10, let's go there. 50 more people, let's go there. 10, ladies and gentlemen, one one thousand, let's go there. One one K, 10. I am one mmadụ 10 already. God bless you. You vote 11, 1 1,000. Let's go. 11, 11, 11, 1 1K. God bless you mightily. 12, 1 1K. Let's go. Let's go. Let's go. One come 13. I na-ekwu mmadụ 60. I am whatever 13. Let's make the move. Let's make the move. 13. Biko nụ ka aka n'iru. Let's support the movement. 13, 1 1K. Achọrọ m ịkpa afa. 13. I need them distraction. Onye ọbụla na-ekuli ebe a, ya bụrụ ịbịa tie gị ebe a. 13, let's go there. 1 1K. 13 people, 1 1K, 1 1K. Even the staffs ndị na-alụ ọrụ, ha ga-enyekwa 1,000. 13, 13, 1 1K, 1 1K, 13. 1 1K, lady girls, lady guys, lady girls, lady kinds. 13, 1 1K, let's go. 13, 1 1K. What is holding us here? Yeah, that's the beautiful lady. Black is beauty. 14, God bless you. Let's go. 1 1K, 1 1K, 1 1K. Let's move. Let's take the move away from this level. 14, 1 1,000. Biko, eze kweche ngwa na ụmụnne m pụtachanụ, pụtachanụ. 13, 14. Anyị na-ekwu okwu ahead. 15. Yes, 15. Yes, God bless you. 15, 16. Play on D. 1 1K, 16. Uh-huh, Madam Agro, 16. Let's go 1 1,000. Let's go there. Let's go there. 16. Ezekwe, 16. Ladies and gentlemen, 16, 17. 1 1,000. Let's go there. 17. Let's go there. 1 1,000. Let's go there. 1 1,000. Let's go there. 17. 10, 17. 1 1K. 1 1K, 17. Biko, ka anyị kunie n'ụkwụ anyị. 17, 1 1,000, 17, 1 1K, 17, 1 1K, 17. Let's go. 1 1K, 17, 17. Agaghị erere gị. 1 1K, 17. A na-ekwu okwu ihe dị mma, ị na-ekwu nke dị njọ. Eh? 17, 17, 1 1K, 1 1K, 17, 17, 1 1K, 17. Ladies and gentlemen, 1 1K. Eh, ya ezigbo mmadụ, daalụ gị nne, nwoke ọma. 18, 1 1K, let's go there. 1 1K. Ọ bụrụ na ị nọ n'oche gị, kulie ebe anya. 1 1K, 17, 18, God bless you. 19, 1 1K, 1 1K, let's go, let's go, let's go. Watching Oga. 19, 1 1K, 1 1K, 1 1K, 19. Let's go there. 1 1,000. Let's support the movement. 19, 1 1K, 19, 19. Awesome. 19, 19 nọ na 19, 20. Arizona. Let's go. 20, 1 1K. God bless you. 20, Papa Ejima. 20, 20 11K. Biko, pụta n'ilo, pụtanụ, pụtanụ, ụmụnne, pụtanụ. 20, pụtashianụ. 20, 20, 20. Ọ ga-agbatu, bịa nye 1000 maka e nwere ebe ikote ịnọkịta ịma na-ekwu okwu ego a. Nye m, nye m 1000. 1000 ọ ga-ezu? 1000 ọ gaghị ezu. 20, nye 1000, nye 1000. Nwanne m, bịa nye 1000 onye afọ ọnụ odogwu. 20, 11K, 11K, maka Chineke. Ị gara ebe ị gara ịnọ kịta ya, ị ga na-asị n'ụwa nke a gịnị a nwere ekpere. Pastọ ekpere bụ ọ sị ka ekpere ndị nọ n'ime ekpere erighi ikpere ekpere a tie ekwe na agaghị eji gị replace ndị ahụ. 20, 21, 22, ịghọtago? Aha dị ama maka ị na-azụ ka mmadụ na-azụ mmadụ ka ọ na-azụkwa onwe. 22, 1000, let's go there. 22, 11K, 11K. Nwanne, abụ na ị na-ebe a, bịa dị 1000. Ndị na-asa abụzi nne a karịa na ndị na-emezi ife. 22, 11K, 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 no time. 22, let's go. 11K, 11K, 22. Distinguished ladies and gentlemen, 22. Nwanne, ihe bụ ekwe ego na-eti ekwe ifuru nwa Enugu Steeti mgbe bịa nye 1000 wee wee nweta 22. Ngwa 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 na anya nwezi oge. 22, 22, 22, 22, 22, 22. Ọ na-eriche ego orie orie transport ya ebe a kịta esi na ọ na-eriche. 23, 11K, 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 let's go, let's go. 23, 23 na ndị mmadụ a na ahụ gosi dị na 23, 11K. On 25th December, Torino versus Mmanwụ, who will be the winner? 23, 11K, 11K, ka onye ga-emeri nụ? Ego. 23, 2 million naira at stake. 23, 11K. 24, 11K, 11K. Second ego. 1K, 23, 11K, 11K, 23, let's go there. 11K, 11K, let's go. 11K, 23, my veloso. 23, 11K, 11K, 24, 11K, let's go there. 24. Distinguished ladies and gentlemen, I am ga-eru 50 na hall a. 24, let's support the movement. 1 1024, 11K, 24. Anyị ba 30 na-ebido ndị enye anyị interlude na interlude this very sharp. Anyị ga-eburu carton a agagharị agagharị. 24, 11K, 25. God bless you. Ọgọ bụ chi onye. 25, 11K, 11K, 25. God bless you, nwoke ọma. Ịcha apụ apụ. 26, daalụ rinne. 11K, hapụ onye a. Daddy Monsa bụ ihe eji afa m na-ekwu ewu. O nwere love. 26. Onye isi abịa eze ndị ara. 27, ọ na-aya ala ya ka ikpe nwee karịa. Ọ bụ ezi oyibo. Ahịa ara ya nwee ebe oru. Ọgwụ ya nọ n'ụzọ. 24, 25, 26. Thank you so much. Chief, I don't go if you 26. Let's go there. 11K. 11K, 26, ladies and gentlemen. 26. Yes. Let's move. 26. Somebody's coming from behind here. Nwanne, a na-abụ ndị duwaka mee mmemme vikas, ndị a nwụrụ na-anọ n'azụ, mana ndị mere oli na-eme, ndị na-anọ n'azụ bụ ndị na-asa avụ ndị enwere. 27, 11K. Ndị nọ n'azụ, bịa nye na 1000, biko. Ọ naghị abụ ụgbọ egburu amụsụ. 27, 11K, let's go there. 27, 11K, 27, 11K, 11K, 27, 11K, 27, 11K. God bless you. 28, daalụ rinne. Awa ahụ na-amazụ akwa, ọ ga-abịa, ọ ga-abịa nara 2 million na 25 December. Before Landlord, third position mọ. 26. Third position mọ ebe onye. 26. I don't worry. I got consider next year. 26, 11K, 26, 26, 11K, 26, Unu obubu hotel. 11K, Hotel anyị unu 26, obubu ole. 26, 11K, 26. Ọ bụrụ na ị na-ebe a, bịa nye 1000. 26, 11K, 26, 26. Let's go there. 11K, 26, 11K, 26, 11K, 26, 26. Dollar man, bịa nye 1000. Ama na ị na-eme ife ego. The only person ji dollar wee were afọ a na ndelia. Anọ m occasion na-akpọ dollar, sị mba, na ya bụ dollar na mkpọ ya dollar ya ewepụta $100, mkpọ ya dollar wepụta $100 na mmemme ndị isu wee sị, because the other guy nọkwa ebe a, Young Money, sorry, Young Money, o wee sị the other Young Money, stop answering that from today. Ka nye gị $1 ka ọ kwụsị ịza ya taa. Agaghị erere gị. 26, 26. 26 11K, let's go there. 26 11K, ndị nọ n'azụ bịa nye na 1000. Chima. 26 Simon. 27, daalụ rinne. 27 11K, let's show love. 27 11K, 11K, 27 11K, 27 11K. Ụmụazị a jiri ji visa bịa ka a na-enye onye ofu ebe. 27 11K, 27 11K, let's go there. 27 11K, because I support on the movement. I know 27 already. Let's show love to this movement. 27 27 27 27 27. Nwanne ya bụ 1000. Anyị karị 27 nọ. Yem, yem, 27, yem. O buru isi nkata. 27. Well, my guy, man, ama m ihe o menwu. Onye a nweta gị na game, akwe na ebe ị na-eri ego bịa. Ah, mana 28, daalụ rinne. 28, anyị na-afụ ya. 28, anyị na-afụ ka o si ada. 28, daalụ rinne, nwoke ọma. 29, ya ma alụ gị mma. 29, aha, 29, 11K, Esi 11K. n'ụlọ atị ka anyị kụfuo egwu. 30, banye na interlude dị sharp. 30, biko, biko, butuo na aka. Voice m ga-adị high fọdụ ego ka m na-eme. 30, let's go. 11K, 11K. Onye nwaanyị igwe benje, ngwa bịa nye 1000 na ọ bụrụ ịkwụ anyị mgbe ọbụla. Bịa nye 1000, bịa nye 1000. Ke igwe, ke igwe. Ehe, 30, ka a bido 11K. 30, 30, 11K, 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 11K. Aha, 11K. Chairman, soro m ka anyị pụ, soro m na ọgụ abụọ bụrụ sọsọ ọgụ Black Gold. Aha, nwoke ọma, nye anyị 1000. Ọ nwere ike ịchọrọ ịpụta, nye 1000, nye 1K. 20. Oh, igwe. Ọgaranya, ọgaranya. 27, nwoke ọma. 27, 27. Elekere isi adịghị mma. Ego ego adịghị n'okwu ikote, nye m 1000. Oge na eziokwu ka ahụ, sorry. Ehe, sorry. Kịta ka m mepere ya anya. God bless you. 27, 28 na Big fish. 28, give me 1000. Show up. 28, enye ghara gị belis ebe a, nye m 1000. 28, nye 1000. Give me 1000. Show me love. Put one chairman Igbo maka na ya onye bụ 1000. Aha, ngwa, tie, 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 tie ka m pụọ. Tie ka m pụọ, tie ka m pụọ. 30, ka m pụọ. Igwe zudo. Mana iji mmanya n'aka. Asị na ugo achago na ọsọ. Mana onye chọkwa n'ihe ga-enye, hapụ tebụl maka ịdịbụ mgbe eribu. Ịghọtago? Tielu, tielu. 11K, 11K. Show me love, show me love. 28, God bless you. 28, 28. All right, all right. 11K, let's show love to the movement. Ka anyị gosi na ihe kwu ka a na-eme. Daalụ rinne. Ngwanye m na nwoke ọma, ọga anyị, nye m 1K. Yes, and go and come. Go and come and go and go to the 1K. Ihe bute. Ah, all right. 1K, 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 1K. Mmiri mgbada ji sọ. 1K, 1K. Ọgbọ ndị akụkọ ji si. 1K. Onye mgbalụ. Biko, ọ bụrụ na tebụl rute gị nso, mee 1000 nke gị. Maka na afọ ụzọ adịrọ. All right, 30. Aha. Nwoke ọma, nwa. 30. 30. 30, 30. Let's show love. Let's show love. Show me love. I need to go. I need to go. 30 and a half. Show love. Show love. Hello. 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 Huh? Okay. Can you never be here 1000? 1000. Mba, onye nke a na-agbajọ ya agbajọ. Ọ adị mgbajọ wụ onye hapụ ya. Nye 1K. Ọ dịrọ. Ọ dịrọ. Ọ ga-adị. Ọ ga-adị. Ife meji. Igwe ní ha. 1K, 1K. Nye 1,000. Ị gara okwu igwe. Nye 1,000. Igwe ní ha. Ihe onye 1,000. Ndị ọ gaghị abịachago. Nye 1K. Nye 1K. Oge ọma nye 1,000. Ọ dịrọ. Ọ dịrọ. Prince of Uli Kingdom. Ọ dịrọ. Oh, very good. 1K. Yes, I see. Anyị emechaala nke obere oge tie 1K. Ị gara okwu. Mba, elu 1K, akpa nwere ndị ọzọ na-eme efe 1K. Àìsífù. Ọwọ́ dị. Aha, ka ọ ghara ịdị ka anyị ga-ego. Nwata anyị mere ego. Emere ego, emere ego. Ọnwa nke. Gị na asa gị. Ọwọ́ obere ife. Okay. Where is the ego? Gbanye m 1,000. All right. All right. Ọ tọrọ gị na. Business tycoon. Ẹlọ mmụọ. Business tycoon. God bless you. Thank you. Iwe kacha ga ngwa tie gị. 1K, 1K. 1K. Aha. Isi ego. Okay. Ọ bụrụ na ị nọ ebe a ihe bụ 1,000, a ga-emekwa ife eme tata. 1K, onye ọbụla na-elesa anya. Ya ị nwere oche? A ga-enye gị oche. God forbid. Maka na ekebe oke ama ngafe gị n'ama gị. Ịghọtago? Daalụ ihe na nwoke ọma, daalụ. Daalụ. Nwoke nụrụ nwaanyị ga-enye nzulike osikwazi kasefụnye m. Enyego gị oche, ga-enye 1K. Ife afọ deli kwukwu na chọ. Daalụ. Ama m na ịbịago. Mmana o mmana. Nye 1K, nwoke ọma. Daalụ ihe nne. Ya ma alụ gị mma. All right, thank you. Aha. God bless you, wonderful engineer. Ọgbọ́n wo lè ṣe fẹ́ gbọ́ kété ìdá tí ó wọ́n wọ́n là wọ́n wọ́n lè ṣe lẹ́tà. Wọ́n fẹ́ pàtí náà sọ. Even by the end of the invite, mee gị isie nri. Biko. Chukwu okike Chukwu Olisa Olisa bịakaneli ogbo gị ka afọ na-akpọsa. All right. Mmanụ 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 obodo akwụkwọ. Abụọ abụọ ka steeti. Abụọ obodo eze. Ah, this is Alijukwu my first time. All right. Big fish. All right, ladies and gentlemen. I see Alijukwu my mama. Chukwu okike ka ndị nke ndị okike na ndị ime Chọrọ ịgbara ya ọtọ. Ama m ka ọ bụ MC ka ọ gị gbanwere mkpụrụ na stage. Ọ gaghị erere gị narị ike kwuo okwu na mic. All right. Biko, anyị na-ekene onye ọbụla n'ebe a. Biko, na ọjị dị anyị n'ihu. Ụmụnne, nke nọ ntị. Biko, cha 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 cha, Igbo kwanụ! Biko, ọjị dị anyị n'iru. Ụmụnne m, ọjị adị anyị n'ilu. Anyị ga-eme alphabetical order. Anyị ga-eme ya in alphabetical order. Anyị nwere any protocol anyị ga-eji wee mee ọjị a, mana ife m ga-azị bụ a chairman ndị Igbo Amaka, biko bịa ebe ọ bụla ị nọ. Anambra, biko chere unu n'ụlọ. Anambra Progressive Union chairman, biko bịa kene. Biko, chairman Igbo Amaka bịa, Anambra Progressive Union bịa. Ee, biko, nke a bụ ọjị unu. Aha, ọjị ndị Igbo Amaka. A sị na Anambra bụ isi Igbo, mana ọ akọwa onwe mmanụ. Mana na ndị Arọchukwu si na ha so bụrụ isi Igbo. Ịghọtago? Ọnụ kwuo gịnị? All right. Dịka o si wee dị, biko, biko, geenụ ntị. Dịka o si wee dị, chairman Igbo Amaka, ka anyị na-aga n'iru. Chairman Igbo Amaka, ị ga-abịa nso na nke a bụ nke ọjị ada n'oyibo, Igbo ka ọ na-asụ. Anyị na-ekwu okwu iwere ọjị a ka nye mic to chairman Anambra Progressive Union ka o make a statement to the procedures which that will allow me to further with the other process dị n'ife gbasara maka ọjị ekene gị. Igbo kwem! Igbo kwezuonu! Biko, o nwere onye nri n'ebe a? O nwere onye nri n'ebe a? Black Gold. Yeah. Omenala. Onye nri, onye isi ala egwuregwu ọjị n'afọ Anambra. Ngwa, bidozie with other five states. Anyị finish with Igbo State. Then they continue with. By procedures, ọ ga-erutukwa Anambra aka very soon. Ọ bụrụ na enwe onye Abia Steeti na ebe a, biko bịa ka indicate ka eweta gị ọjị. Abia Steeti, biko, ndị mmadụ, ihe nọ m moment. Abia Steeti, Abia Steeti, enwere onye Abia Steeti n'ebe a? Aha. Daalụ, Abia Steeti nwere ọjị. A ga-echetụ kee erụta m nke a ka onye Anambra ga-ewere ọjị. Abụ ọ bụrụ na Anambra wechara ọjị, anyị ga-achọba ndị Ebonyi Steeti. Ebonyi Steeti. Ah, biko, ọ alphabetical order, anyị adịghị eme ya ma anyị dịta ọnụ. Biko, ọ A E B. Ah, a ga-erukwu Enugu nọ. Abụ m onye Enugu, ma na-echi iti Enugu Steeti. Biko, enwere onye Ebonyi Steeti nọ ebe a? Alphabetical order, ụmụnne m, biko, na-ewele iwe. Ebonyi Steeti a nọ ebe a? Ebonyi Steeti a nọ ebe a? Ọ bụrụ na e nwere onye Ebonyi Steeti nọ ebe a, biko, were ọjị wejere ndị Enugu Steeti. Were ọjị wejere Enugu Steeti. Enugu Steeti wechara ọjị. Kezi Imo Steeti? Ebube Chukwu ụzọ, Imo Steeti. Aka awepụtara akpa, cherụ, aka awepụtara akpa were ọjị. Ee. Biko, biko, ama ayọ ndị band enwe ife anyị ime na ihe a na-distract. Iwe were unu. Biko, were ọjị wejere ASCAP president, distinguish ASCAP president, distinguish o setian. Ọ bụrụ na nọ na last year ame end of the year party, enwe ka esi mee ya. Ndị gba first bụ Anambra. Anambra bụ cup last year, mana ana m achallenge Anambra this year because na mụ akwado wee pụta ebe a na mgbede a. Agenụ ntị, ọ bụrụ na ị nọ ebe a, unu nọ na mmemme, onye ọbụla unu nọ na mmemme, geenụ ntị ihe MC na-ekwu. Awụrụ abịa mmemme a na-adiscuss ọkwa otu a ka unu ga-esi nọrọ 25th na na discuss. Mmanwụ a mmanwụ a na-agba hit, a na-agba ya na stage, ọ na-akụ egwu na na-ele ya n'anya. Biko, ana m ayọ ndị anyị bụ ụzọ nye ọjị ebe a bụ ndị Abia Steeti. Abia Steeti mepere ọnọdụ a. Ah, biko, Abia Steeti mepere ọjị, ma before na-ekwu maka ndị a, ka e were mic wejere Onowu ka ọ waala anyị ọjị. Bute carton, nwanne m. Onowu na-awa ọjị, ịma na anyị ama mme ọtụnọ mma ọtụnọ, ọ ga-ebu m aka. Mgbe ekene ebe unu, mgbe ekene ebe unu, unu ụmụ unu zụọ unu, anyị adịghị echi echi a na-agwụ agwụ. Ee, ife anyị bịara ebe a tata ka anyị nọnyere ndị Igbo amaka. Igbo amakakwanụ na ọnya bụ nnọkọ ụmụnne. A sị na busu si na mmekọrịta arụ bụ ọsọ. Ee, ọnya bụ ife anyị ji wee bịa ebe a n'ụbọchị nke tata, wee sị ka anyị nọnyere ndị Igbo amaka na ife niile ebe a na-eme na tata na ọya adịla anyị na mmụọ. Onye ọbụla bịara ebe a n'ụwa, ụkwụ iji wee bịa ebe a ka ihe ejide ajọ mmadụ ọbụla anya pụrụ ịnọchiri ụzọ, ajọ mmụọ ọbụla anya nọchiri ụzọ, eke akwụkwọ anya pụrụ ya, eke ọgwụ anya pụrụ ya. Ebe ọbụla isi wee bịa ebe a n'ụwa, iyi adakwa na luo be gị, na luo n'udo, laruo ụra n'udo. Ee, aka ndị ichie na aka ndị ala dịchara isi onye ọbụla n'ebe a n'ụbọchị nke taa. Onye ọbụla bịara ebe a, ọ bụrụkwa na ịṅụsịa, ịlasịa mmanya, ịkpaba ayara, onye agbaba n'ayara na ịkpasịa ịkpa, ịlasị ịlasịa ka ihe esi wee la ịnaba, iwerekwa uche wee naba. Ee. So na asị m na amaka ya emere onye ọbụla bịara ebe a. Nkwa onye ọbụla ji eko ahịa aka ya. Anyị gbuo n'aka nne, anyị gbuo mma. Anyị gbuo n'aka ekpe, anyị gbuo mma. N'iru n'iru ka anyị na-aga, na ọ bụrụ azụ ka anyị na-aga. Ee, wee na-asị na Chukwu Okike Abịama na ndị India anyị zụrụ ụkwụ, ihe ọma ka anyị ji, ihe ọma ka anyị eji na-aga. Ee, wee sị na ọ ya adịrị onye ọbụla, ọ ya adịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. N'ọnya ka anyị ji wee bịa ebe a n'ụbọchị nke taa, wee sị ka anyị rere ndị Igbo amaka. Wee sị na nna awa ọjọọ with 5,000 naira, 5,000. Onye Igbo dị ha. Alright, biko, o ji 5,000 wụọ ọjị nke a ka bụ na nke ndị Anambra. Biko, anyị ama mgbu ezi oge.